ebe obi ogbe ga-adịgo o were ọjị obe ebele ebe anyị na-atụ akwado ime ebe dị obele ebe ha na-eso ya so na obi ahụ obi iwere ọjị iwere bịara anyị ebe kọlụ a o were ka ndị program na-eme Visually. Chineke pụrụ ibe niile onye mere ka anyị dịkwa ndụ pụta n'ụbọchị ata. Ife anyị gbakọnyere ebe ahụ omenala ka esi eme ife a na-agba ego mkpokọta azụ ọrụ n'ọta akọrọ ite na-agba mgbakọ mmụọ anyị wee na-arịọ Chineke ebe o mekwara anyị durugo n'ụbọchị a ya bịa nọnyere anyị ife anyị na-eme ebe a gaziere anyị ọfụma anyị agazi nwoke anyị agazi nwaanyị gazie ndị nọ n'ụlọ gazie ndị na-anị mmadụ aka ọrụ bụ ife ọrụ ibe ji enwe ọṅụ wee kere Chineke na ba alụrụ ọrụ mmadụ anyị na-ele ebe arọ arọ nke anyị adịrị anyị mma arọ nke na-adịghị anyị adịrị anyị mma wee dịrị gaba nwoke nwaanyị bịara ebe a wụrụ n'okwu ya akpọ ibe ụkwụ anyị ji denye ka anyị nwanyị wee napa anyị ruo onye ọ na-akwụkwọ aka ya ọtọ tụkwasị Chineke ojiri ife dị mma ya ebe na-arụ ọrụ ọ ya eme n'ụlọ ọdụ ọ ya eme n'esimeri ọ ya eme n'ire ebi ọ ya eme n'ifite aka na ọrụ ife dị mma ya batabodoro anyị nke onye onye ezi ezi nkwubi n'eluigwe ịnọ n'elu na n'ihi na mmadụ nke dị mma mmadụ nke dị njọ anyị na-arịọ ife ọma n'ebe anyị nọ ife ọjọọ ụbọchị aka mmadụ na-ebere ebe a ndụ anyị ndụ nwoke ndụ nwaanyị ndụ ndị ka ya abịanụ ndụ ndị nọ ebe a maka anyị mara ebe jibanụ na-arịọ Chukwu abịa ma ndị e mere ebe anyị wetara anyị ngosi wetara anyị ndụ wetara anyị arụ isi ike wetara mmadụ nke niile ndụ na arụ isi ike Chukwu abịa ma na mkpụrụ ochi a gọzie ka ọ pụtara ndụ n'afa Chukwu abịa ma onye nwe anyị ruo ise oge nwa nọrọ obi anyị kelere gị aka etinye daalụ biza dị ife a mana ọ na-eji ize mgbe eji wee kwu ọba eje agwa ya ụkwụ ndị obi ọzọ bịaje anapụ esonye Edana ekwe mmadụ na ndị obi na-abịaje nwere ekpebe ndị nwaanyị ibe ebego obego nke mana ibe anyị na-abịaje ka anụ onye gosi na ọbatago ekwuru ka anụ ọnụ wee gosi na ịbatago obegwe ebere n'ọka ịnụ dị ojii arama na ọbata
ọnọdụ ndị nje chịka anya nsịrị ndị otu ya adịba mfe okwu ozi bee ebere wedu ka bịa okwu ga na-eme anyị na-ekelekwa agụgọbi ọzọ akwụrụ obodo debe ebe atata nke akwụrụ obodo debe ebe atata ebe anyị ahụrụ sekretịrị ya iji mmiri iji anyị na-ekele ụlọ daalụ ọ tụrụ obere ọ ka o mere ọha nke na-akpọrọ ọ tụrụ obere ana m ekele gị nnọọ anyị gwara anya bụ ugegbe eze ọ batago ugegbe eze anyị na-asị nnọọ mmadụ bụrụ chukwu ịdị ebe a ka ịma na-esore n'ọrụ ka ije ire ire ọkịta agatikoro ka ije ire afọ iri ana m anụ ya ndụ na-ahụ ọrụ ya elekwa bụ ndị abịa abịago ndị abịa abịago ba ọ bụ na usekwacha ndị abịa etiela anyị abịa ebidere na-aga n'usoro maka akara aka n'ụbọchị tata akara aka taa ka ọ ya dume taa ka ọrụ ehite na-akpa mmụọ ilo na nkwa edo ọrụ ehite nke edo jikọta ọrụ uche niile ọnụ ọ ka o mere ugwu ede a nakwuru anya ya abịa nanya ya nyere gị ofu ego n'ọkwakarịgo ya ọ ka ọ mere oke mmụọ obirigo deme daalụ ọ ka ọ mere
African Traditional Religion, ATR, nke
Acting chairman now who go through the matter, when I am a Guardian religion, I will do. I am the Guardian religion. I am going to Bolos got that actually you won't now. I am teacher. Now elbow. And everybody has a book and a teacher. I want to work and get putting it in. My number saying, or Buddha school to God, I can answer Jesus Christ. What are you doing? Actually, when we say that Jesus Christ, I can do it and do it and I can't chineke. How was it Benton Goma? 90s, 100 and people are very poor. Now, for some order. In Ghana, you are doing Ghana. You are going to buy an in Ghana, or Bible. B-I-B-L-E. Borrowed information. Believe less eternity. Benton Goma. Jesus Christ. Can you get it? Where we go? You can do go. You talk and you go to Fulani. You see, I go. Come on, since I will know what the Gabay, not the Gabaluana, and you will know Nanabaya. That's what I have in the fire. Udangalo, Efunangalo. Chimakayaman. Let's go. I don't know what that is. I don't know it. No, no, I can't. No, Jesus Christ now, so where can I talk about that? All religion now wants to do better. Jesus Christ now, if you don't have to do the weather, all the little will not want to. You know what I'm going to do? This is not here. No, not that. It's not that simple. If I don't have this here, tell it again, man. Where will be? Also, now that's the one. Can I tell you? Now that's what you will do. We can't know what this is. No, there's a walk. There's this in the hour. We don't know what. I will not. Matthew 10:34. Matthew 10:34. Yes, sir. And Jesus Christ will say, now I don't know what you will do. No, Maya. Yes, Manata, or Benson teaching our granny, can you water and power? No, or there now, we know what I mean. All what they told me when they get to the double, was what's it around? He gets not done this year. He gets not dead. Who are we again? What the banana one again? You are one cigar. Tell it another man. Let me be Manchikota. All okay, good morning. No, suppose you can talk to me. That's the case. You want to see that now for some of them. Also, all one I need to do. Now, I think I'm that I can do all our work. We get out of what you buy. We get what's in the next another second or 1 to 9 second. Now, I think who might be bad. You are born in a woman. What can you for job? You are born in a woman. What can you for job? Look at what you can achieve in the naked land. Or follow Gabriel. Get it, Paul. If you want that, now we shall leave us here. Where the method? No more than if you want that. No, this one, no, all we put in another, so son. All we put in another,
egwu Chineke sọrọ saanị ihe na-eketa oke ngozi Chukwu. Ọ bụrụ otu a ga-eme mmemme taa na ọ gbara n'onwe n'oge ụbọchị dị njedebe ọ dịbe ha nọ mana ndị ọgbara ga-aja mmemme a wee were obi ọjọọ na ebe ọ dịbe gị nọ wee bịa mara na ị ga-eji ise dịte wee naba gị ma mgbe obi gị dịra na mma ije ebe a ị ga-ewere ngozi anyị na ala oyitere gịnị wee na aba gị otu a ka ọ dị Chineke nna nke onye bụrụ ihe niile onye ọbụla na-agbaji ụzọ dịka o si wee mee ka mmemme a bụrụ agwụgwọ dị site na afọ niile anyị ekwubigo n'okwu na nwoke na nwaanyị nke a mụtara na Nnedo nke a mụtara na Oris taa nsonye na mmemme a n'afọ a n'oge sobe na mmemme a wee mepee ya nka naanị ma ọ bụ na o tinyere aka n'ime obi ala ife ọfụrụ owelu na ụkwụ anyị bụrụ ọnọtara gịnị bụrụ ati n'oge okporo ndị dịjọ n'ebe ọ bụla emetara n'ụlọ isi ya ọ bụrụ na ịnatara ụgwọ ya nke ebe ebe ụbọchị ga-eme gịnị ya ga-anata ya sọọsọ a na-atụ egwu Chineke ọzọ na ngozi Chineke dịrị ndị nụrụ okwu a ma tinye n'ọrụ site n'ugbu a ruo mgbe niile eziokwu ga-ekele ya Chineke ekele ihe nsọ ụwa ha bụ ọdịnihu ogwuji eze akụnna anyị na-achọ m nnọọ otu aka ahụ anyị na-agba mmanya fụ nna ya nko onye ndụmọdụ ana m asị ụnụ nnọọ akụnna bụ mmadụ ya ganya chọrọ mmadụ n'ọtụ obere organize event here. Masị m n'ogologo iwe ebe ahụ aka n'ume onye na-akwado na organize mmemme dị iche na efu mmemme a na-abịa ama na obere oge na-ahụ ọgwụ ya agbaji ọnụ mmadụ nwere anya abalị na-alụ ka ahụ ya esikwa dị mma to asị m igwe growth amakwa na nke arụ na-akarị ya akụkọ mma mụọ ụgwọ eze ahụ ụbọchị tubara eji 50,000 wee na-asọpụrụ maka na nwoke a na-ekekwa ndụ nwoke anyị fere ebe a bụ onye agara ebe a were kwuo na ihe onye na-ahụ ya aga ma ebe ahụ bụrụ ebe a n'agwụ na ego ndị wetara wee kwado maka ebe ahụ nke wee dozie ego taa. Agwara m anọ na
o nwere onye nwere mmụọ eji eme ihe mana ịnekwa ya efu na o kwuru na ibe a na-eme ebe a tata ndị obodo oyibo na-azụ akịta azụ ebe a na-eme ndị obodo oyibo na-azụ akịta ụmụ nke niile ụmụ ahụ n'obodo oyibo o kwuru na ọnya ya afụ maka nke ahụ dị n'anya efu ụmụ ọrịa akaba so na onye Chukwu na-agọzi ọ ya na-agọzi na-aga n'elu na-enye ya ogologo ndụ maka na o kwuru na ahụ ọzọkwa na nke ahụ ga-epe mpe ka nke ahụ ọzọ oge ahụ na ahịa afụzo na-eme owe wetara ya 60,000 ọdụvere nna ya ka ọ na-aka ọdụvere abịa ka abalị kịta
ọya bụ ife na-eme na-aga maka na mgbe onye na-eti eti pụrụ ife na-eme ihe ọya bụ n'obodo dị ga-eti ya ọya ebe na ife niile na-aka anya ọya orukwu ya chairman daalụ ọ dị semiye ya bụ ife niile na-aga ụmụzi anyị kenere unu ine anya na ọgbọ kịta ebe na ọgbọ dịbego nwayọ onye nwere iwere elu anya tanwu hello I can go Abbiamo origine. E guarda l'aria. Ma non ho detto qua andava. Bene. Bene. Esibizione del peso. E io no.
obinyere mana nsogbu aí a brincadeira de ouvir só vai amanhã não. Next 20 minutes more Father Kalayo Kasila, because you were back and Anjo, so sad is a mortal tata way Vienna. I photo. As I see, I do most of the moment come for my work. I'm talking about Jogo, esi na azụ ọdala bata ọjọ bụ onwe na nnukwu mmụọ na-ezozi n'ilulu. Nke mmụọ.
Wale wanachagua chenjero moto. Hayo wame sukasi motos. Hayo wame ndio vitu hapa. Ndio mmoja. Akala nyingi. Nke a bụ ndị echi nwe ebe a. Ndị echi. Ebe ndị na-eme ife ya nọ. Bụ ndị agbawado. N'ebe anyị. Canopy no opposite the road. I can see Victor. Okay.
I can have no. How come I? Because now I have to find out if you are there, or I can bring up your. I could do. Flora Dallo. No, you're Flora. Odogu Gale. Oh, it's for Odogu. Now you can make a piece of all of them. I can elaborate. All right, sir. All the sports club, Hana, Bayana, they are all Karobi. The Chichi Committee of Friends, where Karobi can have this side. Now, yes, they don't know how to do. A jai. Okay, one on it. Man. Okay, one thing. Other is you.
eziokwu nke
Yeah.